ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Good afternoon, everybody. Na mass start, anyị na-echeta n'ụzọ pụrụ iche ụmụ Uche Senior Anyanwụ na Yomasị Amakapa Uche Senior Anyanwụ, Madeleine Anyanwụ na Yomasị Amaka Nicholas ọnwụ mere, Kevin Anyanwụ na ezinụlọ ya na-echeta ọmụmụ na-ekerekwa Chineke n'isi Dr. Dikin Ọkafọ ụzọ igwe onye na-eme ncheta ọmụmụ ya. Mụ na agbakọbara ọnụ na aja maasị a bụ mba dị iche iche were bịa bunata isi gwa Chineke gị ihe na-aba gị na mmụọ. Ka Chineke mere ihe na ya site na Kristi onye nwe anyị. Ịkwadozi nwaanyị nke ọma maka eme nke Yukarịstịa dị asọ ka anyị rụta na anyị bụ ndị omenjọ were ohere ayọ Chineke mgbaghara maka njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile Chineke ji ike niile onye ebere were obiọma gị wepụrụ anyị nsogbu niile, tọhapụ echiche anyị na ahụ anyị na-agbụji ya ka anyị wee nwee ike ime uche gị. Anyị na-ayọ ka site na dị nwa na Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị na ịdịgo n'otu nke mmụọ nsọ, otu Chukwu
site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Amamihe na-amụkesị amụkesị, ọ naghị atụnwụ atụnwụ. Ndị niile ọ na-amasị na-ahụ ya n'otu ntabi anya. Ndị niile na-achọ ya na-achọta ya. Amamihe na-eme ka amata ya tupu ihe na-agụ mmadụ agụụ n'obi apụta ìhè. Onye ọbụla sitere n'ụzọ ụtụtụ chọba amamihe, ìhè anaghị aghọ ya, n'ihi na ọ ga-ahụ ya ebe ọ nọdụrụ ala n'ọnụ ụzọ ámá ya. Iche echiche banyere amamihe bụ inwe akọ n'uju ya. Onye ọbụla mụọ anya n'abalị n'ihi ya ga-akwụsị ndọkasị ahụ n'oge na-adịghị anya, n'ihi na o ji ụkwụ ya na-agagharị na-achọ ndị na-achọ ya. Ọ na-eji ihu ọchị na-apụkwute ha n'ụzọ, bịakwa na-ezute ha n'ebe naanị ha nọ. Okwu nke oseburu ụwa. Onye nwe m na Chineke m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Biko Chineke m, ị bụ Chineke onye m na-achọ. Agụụ gị na-ata m ahụ. Akpịrị na-akpọ m mkpụrụ obi m nkụ maka gị, dị ka ala kpọrọ nkụ nwụrụ anwụ na-enweghị mmiri ọbụla. Otu a ka anya m siri tọ n'ebe ị nọ n'ụlọ nsọ gị, ka m were hụ ìhè na ebube gị. N'ihi na obiọma gị dị ọgọ karịa ndụ n'onwe ya. Egbugbere ọnụ m ga na-aja gị mma. Chineke m, otu a ka m ga-esi na-eto gị na ndụ m niile. Aga m achịliri gị aka elu wee na-akpọku aha gị. Mmụọ m ga-enwe afọ ojuju ka onye a kpọrọ nnukwu oriri. Egbugbere ọnụ m ga-eji iti mkpu ọṅụ were too gị. Aga m echeta gị n'elu akwa, bịakwa tụgharịa uche na gị n'oge nche abalị. Ị bụ enyemaka m. Ọ bụkwa n'okpuru nkụ gị ka m na-eti mkpu ọṅụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pọl degara ndị Tesalonika. Ụmụnna m, anyị chọrọ ka unu mata ihe banyere ndị otu anyị ndị dara n'ụra ọnwụ. Mgbe unu maara nke a, unu agaghị abụ ndị na-anọ na mwute, ma ọ bụ unu adịrị ka ndị na-enweghị olileanya mgbe mmadụ nwụrụ n'etiti unu. N'ihi na ebe ọ bụ na anyị kwere na Jesu nwụrụ ma sitekwa n'ọnwụ bilie ọzọ, anyị nwekwara ike inwe okwukwe na mgbe Jesu ga-abịa ọzọ, Chineke ga-eme ka ndị Kristi niile nwụrụ anwụ soro Jesu lọghachi na ndụ. N'ihi na ihe m na-agwa unu ugbu a si n'ọnụ Onyenwe anyị n'onwe ya.
anyị bụ ndị dị ndụ mgbe Onyenwe anyị ga-alọta agaghị eburu ndị dara n'ụra ọnwụ ụzọ bilie, n'ihi na Onyenwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe rịdata. Mgbe ọ na-arịdata, ọ ga-eji olu dị ike kpọọ oku. Ọ ga-eji ube akwa nke ndị isi mmụọ nsọ tie mkpu. Ọ ga-afụkwa opi ike Chineke. Mgbe ahụ, ndị Kristi niile dara n'ụra ọnwụ ga-eburu ụzọ si n'ọnwụ bilite. Mgbe ahụ, anyị onwe anyị ndị dị ndụ, ndị fọdụrụ n'ụwa a, ka a ga-eweli elu n'ime igwe ojii ịga izute Onyenwe anyị na mbara eluigwe, ebe anyị na ya ga-anọ ruo mgbe ebighị ebi. Ya mere, were n'okwu ndị a na-akasịrịta ibe unu obi mgbe niile. Okwu nke osebụrụ ụwa. Na-echenụ nche, dịkwanụ nkwadebe, n'ihi na unu amaghị mgbe nwa nke mmadụ ga-abịa. Haleluya, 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 haleluya. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Mathew dere. Jesu tụrụ ụmụazụ ya ilu sị, lee ihe a ga-eji tụnyere alaeze eluigwe. Ụmụ agbọghọ iri buru ite ọkụ ha gawa izute nwoke na-agba akwụkwọ. 5 n'ime ha bụ ndị nzuzu, 5 bụkwa ndị nwere uche. Ndị nzuzu ahụ buru ihe ọkụ ha, ma ha ebukwaghị mmanụ ọkụ ga-ezuru ha. Ma ndị ahụ nwere uche buru ihe ọkụ, burukwa mmanụ na nkarama mmanụ ọkụ ọzọ. Mgbe nwoke na-agba akwụkwọ nọrọ ogologo oge ọ ga-eji bịa, ha dum robere ụra, dina n'ala rahụ ụra. Ma n'etiti abalị, a nụrụ olu tiri mkpu sị, nwoke na-agba akwụkwọ abịala, ngwanụ gawanụ zute ya. Mgbe ahụ ka ụmụ agbọghọbịa niile ahụ jiri teta, bịakwa dozie ihe ọkụ ha. Ma ndị nzuzu gwara ndị nwere uche sị, biko wụnyetụrụ na anyị mmanụ unu, n'ihi na ihe ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị nwere uche zara ha sị, mba, eleghị anya mmanụ anyị agaghị ezuru anyị na ụnụ. Ihe ka mma bụ jekwurunu ndị na-ere ya zụtanụ nke ụnụ. Ma mgbe ha jere ịzụta mmanụ, ka nwoke ahụ na-agba akwụkwọ jiri bịaruo. Ndị kwadoro akwado soro ya banye n'ime ụlọ ebe a na-akpọ oriri agbamakwụkwọ. E wee mechie ụzọ. Ụmụ agbọghọbịa ndị ọzọ ahụ mesịrị bịaruo na-asị, nna anyị ukwu, nna anyị ukwu, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, n'ịgwa unu eziokwu, amaghị m ndị unu bụ. Ya mere, mụrụnụ anya, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ mgbe oge ahụ ga-abụ. Ozi ọma nke osebụrụ ụwa. Ndị nke hụnanya ụtọ dị Jesu Kristi. Yesterday ka m na-ele anya na telivishọn wee fụ na nọmba ndị nwụgoro na coronavirus dị 200
124. This number are not just a number. This number are human beings. These numbers are dad and mom, fathers and mother, wife and husband, children. I ask myself one question. Why not me? Why not you? How many of you are working in the hospital? How many of you have contact with those who are vulnerable to this? How many of you have underlying sickness? Go for direction of Makalai. I know people who have suffered it, died. I'm a chaplain in the hospital. I know people who suffered it and survived. But today, the three reasons of today say, Marani here, when you share. Una adịla ka ụmụ agbọghọbịa ndị nzuzu ahụ bụrụ ite mmanụ ma ha eburu ihe eji agbanye mmanụ. Kedu uche o siri ka anyị nwụọ? The readings of the day is reminding us one simple thing. Here is not our home. We are on vacation. We are on a holiday. Ije holiday. Oge zụ ime gịnị? Ịla. O wesị gị nwụrụ n'anya na-eche nche na oyihi na ụna amara oge ọ ga-abụ na mgbe ọ ga-abụ the bridegroom. Ọ na-ekwu bridegroom na gospel message is talking about Jesus Christ. Ka oge ọ ga-abịa. Ime oge ọ ga-abịa na ndụ gị. I have a friend that died of this coronavirus. Osinia yeso mo la na Nigeria. He celebrated my 25 years anniversary na Nigeria. He died. He died in the month of June. Plan uni no one ended up. I have one question to you and to myself. Imogigaun. My name may go plans from now to next year. If no one arola, oh, one was a plan. Oh, one the plans going to hire Mahalana December. Are you sure you will see December? So the gospel message of today, Ozioman Kobo starter, then you go starter and say, live your life every day as it is the only day you have in your life. Always say, only one thing catch your kime, Ofunya, Buroko Iraga. Go with your lamp. And when we talk about the lamp, remember, on the day you were baptized, oh, do you hear? A tougher than Meregi. O trege manu. Site na manu an trege. Emengi Hebrew. Priest, prophet, and king. God bless you. Iheto. Onwere ọzọ, owere akwa yibegi. Si yiri akwa ọcha, full emeto ga akwa ọcha emeto, wee ruo n'ụbọchị ndụ gị. Ya kpatara, enye gị akwa ọcha ahụ, oge ọzọ enye gị akwa ọcha ahụ ọzọ bụ ụbọchị ga-ebute gị n'ụlọ ụka, funeral. Iburu gị na-abịa, ewere akwa ọcha kpugidela akpati ozu gị, iji gosikwa akwa ọcha ka eyibere gị, akwa ọcha ka ị ga-eji wee jekwuru Chineke. Maka na ị gaa na book of Revelation, ọ jụọ gị, o nwere ndị mfụrụ na-eti mkpu na eze eluigwe, ewesịrị ndị ka ndị ahụ bọsị ndị sara uwe ọcha ha na ọbara nke nwa atụrụ. Akwa ọcha ahụ ka e nyere gị. Akwa ọcha ahụ ka ekpubekwara ụbọchị ikpeazụ. Nke ịtọ a ga-enye gị bụ candle. Enye candle ahụ. Father na-ekwu okwu ma na-enye candle ahụ. Osi receive this candle. May the light of this candle remind you that we be a light that shine brightly all through your life. Ị ga-abụ ife. Ị gara abụ ọchịchịrị. Oyi candle ahụ ka ụmụ nwaanyị ndị mụ ihe ji na-aga. Ị na-aga na-agbanye mmanụ na ya. Mmanụ ị ga na-agbanye ya bụ, it is not by your power. If you try to live a holy life by your power, you cannot live a holy life. It is only through the grace of God. So, you must be connected to God. If you do anything without connecting with God, if you are doing anything because of yourself, you are not doing it right. You have to do it because of the grace of God. Everything you do must be done to the glory of God. Because everything you have, Father Desi,
All I have is yours. Yours I am. Yours I want to be. Do with me what you have. So gịnị ka ọ na-agwa ya n'ụbọchị taa? Ife gị shawaba. Ebe ọ bụla ị na-aga, let your light shine. N'ebe ị na-arụ ọrụ, n'ezinụlọ gị, n'ebe ọ bụla ị nọ, be a light, never be a darkness. It is easy to be darkness. It is very hard to be light. Ile n'ọkụ anya kịta ọ nwere ihe ga-afụ. Ọ nwere ihe fụrụ ọkụ a, ọ dịrọ steady. Gịnị gị notice? Ikuku na-eku ya. Onye ọbụla na-ebi ndụ ọcha, onye ọbụla na-ebi ndụ kwụ ọtọ, there will be forces against you because they want you to be in darkness. Ifre, Chineke kpọrọ mụ na gị n'ụbọchị taa. Be the light. Be the light. You are the light of the earth and the salt of the world. Ka ife gị chake, onye fụ gị ọfụ another Christ. Your speech, your action, everything about you must radiate Jesus Christ. Ihe kpatara oge ọbụla ị na-abatala ụlọ ụka ọbụla ị na-abata, ihe izu ị ga-afụ bụ crucifix na-adị na center of the church. Or not at the side. It is at the center of the church. Gịnị ka ọ na-remind you that Jesus Christ must be the center of your life, the center of your family. If you don't make Jesus Christ the center of your life and the center of your family, there will be a problem in your life. Do you know the worst thing that can happen to you and to me? Onye ka ọ na-agwa ya n'ụbọchị taa, ọ bụrụ anyị bụ ndị nzuzu, anyị bisie ndụ a, nwụsị ihe niile anyị na-enwe na ndụ a, enjoy sie ndụ a, ma ya eme isie a na-eze eluigwe. Ịkụ aka ọ sị, go, I don't know whom you are. How will you feel? I feel so bad as a priest, preaching, living, doing everything. At the end of the day, Christ, I said, I don't know whom you are. I said, Father Kiri, get out, I don't know whom you are. Ọkpọghafa, isi ya, ị na-akwụ aka n'ụzọ, na-akwụ aka. Say, engineer. I said, engineer, I don't know whom you are. How will you feel? Nwunye gị eburu ụzọ banye, I say, go this side, go this side. Ọkpọ Kevin anyanwụ, say, Kevin anyanwụ, say, go this side. Amụrụ nwunye ya, bataba eluigwe, nwunye ya kara dị good, like the bad. So God is calling you and I today. God is calling you and I today. Gịnị ka ọ na-akpọ mụ na gị n'ụbọchị taa? It is a personal decision to make. Let me tell you one thing. Adịrị anwụ maka na anaghị arụ. Adịrị anwụ maka na anaghị arụ. A na-anwụ maka na oge ruo Chineke akpọọ gị. O nwere ofu ihe mụ na gị na-eme oge ọbụla anyị na-aga na grocery store. Iji gị ihe na grocery store, ihe izi ị na-ele anya bụ expiring date before you go ihe ọbụla. Each one of us here has expiring date. Ọ dị anyị n'azụ, o nwere onye na-afụ ya, sọsọ onye na-afụ ya bụ obinigwe. O ruhala oge obinigwe asị gị, o zuolo. N'ozuolo, nwere ihe ga-emeta ya. Dọkịta ọbụla gwọbi o nwere ihe ga-agwọta ya. When your time comes. That's why Shakespeare says, death is a necessary end that will come when it will come. And when it will come, nobody can stop it from coming. When will it be? You don't know. Live your life as today is the only day you have. That good you need to do it today. That joy you need to create in the life of people, create it today. Do you know what people will remember of you? It's not how much you have. It's not how many degrees you have. It's not the type of house you are building or you are having. It's not the type of car. It's not how beautiful or how handsome you are. The most thing people remember is the smile you put on the faces of people and the life you change positively. Today, be a light. Change the world and put smile on the face of others. Amen.
Ebere nke ndị kwenu. Unagazi si yoshine gendo zana bagi na mmụọ. Onye nwe anyị ma ndị anyị kwupụtara ma ndị anyị bụ n'obi anyị na-ewere ha ncha na-ebunye gị n'aka wee na-ayọ gị ka ihe nmasị gị na ịga narị ma gbuoro anyị mkpa anyị niile anyị yọrọkwa na ị ga-emere anyị site na Kristi onye nwe anyị.
na aga aja mụ na unu ga-achụ ugbu a bụ ihe ga-amasị ose bụghachiri gị anyị nara nụ. Onye nwe anyị na-arịọ were ebere nara aja nke anyị na-ehunyere gị. Biko mee ka emume nke ihe omimi nke anyị na-agụnyere bụrụ ihe ga-ewetara anyị nzọpụta zuru oke site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye ọrụ ụlọ welite n'obi enu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. Kwesịrị eze bụkwa ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere nwụrụ maka mmehie mmadụ, kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara ya n'ọnwụ ebe bịa site n'ọnwụ ọnwụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị na ịdị nsọ ezie so gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye dị nsọ si n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara wee ree achịcha nye ya ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. My Lord and my God, otu agwa ka o si mee mgbe ha richara nri ya so buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. My Lord and my God, ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-arịọ ka ikwe ka
kwere ka anyị dị mmegbu na-ewu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko nu mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ya ịdịgo n'otu nke mmụọ nsọ, na-enye ndị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị, anyị na-arịọ gị ọsọ bụrụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke a site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbaalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, biko elekwara anyị na njọ anyị kama elekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe niile ka uche si chọọ, nke dị ndụ na-achị ebe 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 ebe. Udo ngosi bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na onwe unu ekele nke udo. Ha nwere nsọ ma bụ ndị a kpọrọ orige nwa atụrụ Chineke. Inwenụ etosiri ọnụ ịpụta bụ ọzụzụ.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị ekene gị maka ume nke ị gbara anyị site na onyinye gị dị asọ. Anyị na-arịọ ka ị were ebere wụkwasị anyị mmụọ gị site n'inye ike nke gị ka anyị si na-enweta aṅụrị nke ekpebe n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection is for defraying the church expenses. Biko ndị kwaya. Ganga n'emume bụ Jesus, ganga n'emume mụ, benwereze Jesus, ganga n'emume mụ, benwereze Jesus, ganga n'emume mụ. Jesus, ganga n'emume mwereze Jesus, ganga n'emume. Otito dịrị Jesu. Just a reminder, COVID is still a threat. Unu know ihe Father kwuru. Father forgot to tell you no na parish here ka ọ na-egwu na ọ bụrụkwa ụwa niile New York niile 224 na one parish because o meghị ihe ebe ahụ. You know, people died and like he said, all human beings. So biko ka onye ọwụna gbaa mbọ na-ekpuchi onwe ya. We are doing the right thing and God has been with us. Otito dịrị Jesu. Catholic annual appeal campaign for 2020 is still ongoing, and our goal remains $21,097. As of now, we only got $15,293. Please, we are getting close to our goal, and we encourage everybody, because Obonike wetero the envelope is at the back of the church. Do your part, small. Things will be, the goal will be reached. Unumana the church is in very high need this time around. No matter how many months I watch the church. So I think, and I'm a kunonyo na arona afiamado. Mana Chineke will be with us and help us go through this in Jesus' name. If you want to request mass intention, like they say, a week in advance is always better so that ordinary bulletin. Registration for religious education this year is ongoing. Returning students, please bring your registration form to the office as soon as possible. And newcomers, please contact the rectory Monday through Friday between 9:30 to 4 p.m. where the rectory now they open. And the church is hosting, Fortunata is hosting a free virtual presentation on mental health provided by New York City Department of Health to address the effect of COVID-19 pandemic. Today, Sunday 8th, 3:30 to 5 p.m. You can pick up the flyer at the back. I showed you last week. This time, there's no need to register now. You just log in. I cannot Zoom call. The protocol for entering and exiting is well done. Aina feju no kawaya 90 people. Manaya kezuro. Manaya ha bada waya biko inalo igwi begi. Nihefo ane clean no kafuma
enwero nsogbu ọbụla dị onye pụkwa fe clean kwu ya again ịbịa n'oge efuchali ka ọ na-clean ya everything is done well the electors anọdụ ebe a ndị fada anọdụ ebe ni nobody touch nothing because maka na with God we will conquer. On a different note, the levy for Dr. Na's burial is still being collected. Solomon is here because agbasa ọbụna iji nke gị nye and unu matata bụ second Sunday. Father biko mecha announcement ndị nna akwụla ọtọ ka ịgọzie ha n'ebe ha nọ n'oche ha. And Father, we thank you. Ịma na a na-adị anyị mma na ịbịa na-ekwulu anyị okwuchukwu na-atọ atọ. Enwe birthdays. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. And one of us. When the anniversary, and where because I was Nazonoka, just a few minutes, everybody. Otito dirigeso, otito dirigeso, otito dirigeso. Ndị nna kwụrụ ọtọ. Otodo inu Jesu. Ejisi ike. Yeah, sorry, na mgbala ọsọ ka m bịa fon maka enwe meeting ọzọ nwelu. Nke mbụ unu ma na week I think last week ka Monday I nwere All Souls. Ya mana anyị nwere ike mee ya tata. So na yo onye ọbụla mmadụ nwụ na ahụgolo from the month of November last year till this month, anyị ga-enwe mass for ndị niile mmadụ nwụnahụgolo. So onye nwụnahụ gị biko dela afịa nye vice chairman anyị ka anyị ka alụ ha mass next Sunday. Onye ọbụla mmadụ nwụnahụgolo ọ ga-abịa special day, especially one of us nwụkwụ na COVID a. So anyị ga-akalụ ha niile mass on Sunday. Ọzọ dị na nwanne maka NSAS eme na Nigeria. That's TV ha kpọrọ m ka m grant ya interview on Tuesday. Mana invite kwa m ndị tablet newspaper ka ha grant kwa anyị nwa interview. Maka na anyị niile nwecha grievances of etu ihe si aga na Nigeria. So we have to speak out. We have to speak out. We have to tell the world how we feel about our country, so that enwe tuobona ga esinyela anyị aka ka enye aka.
So on the tablet newspaper, they are joining in a mass on this coming Sunday, 15th. So they will see any of us, and hopefully Vice Chairman Anike Kukwoku, so that they air our view to the rest of the diocese and to the rest of the world. Then on the final note, unu chetala ihe yolo the other day maka leadership based on the diocesan law and based on the guideline anyway. Now usually anyị nwere only 2 years iji wee chọọchịchị na church, and because of the COVID, anyị amenwuzi election. I think today was the election day, mana anyị amenwu ike mee the election etu o si kwesị ekwesị. Mgbe na-ayọ ka anyị niile ghọtie etu ahụ, so that ka anyị nwee ike obey diocesan law, nwekwa ike obey law ndị ọzọ. So obi m na-agwa m na etu a nchelie ga-adịkwazi unu mma. Ọkwa ọ ga-adị anyị mma? Okay, unu anụrụ ihe nkwu? No, asị m Okay, sorry, manangal mostly so because of time. So ask him, okay, manon the first two. Okay, the first one when I get All Souls next Sunday. Then the second one when I get a tablet, get man interview for end SARS. Nebuna Nigeria. So up on the tablet I get join a mass next Sunday. Then the third one that 3 weeks ago, an announcement based on the guideline church. Na etu bani si welode keta. Na etu oya niile na ụjọ dị ndị mmadụ na-arụ ndị mmadụ nwere nnukwu nsogbu. And so na anya ma enwe ike conduct nwu election etu anyị kwesịrị ekwesị. So when I say na based on that na yo the present leadership ka ha continue until 2022. When I say according na anyị mma no. Okay, good. Okay. So do the loan no ka anyị niile wee nwee ike na-aga n'iru, ka anyị nwee ike na-agbago. Ebe anyị si pụta eteka, and we cannot get into any crisis. Ka anyị yabagode nke anyị na-aya kịta, na ihe anyị na-aya kịta kalili ha ifulu. Udo dị lono. The choir mistress for your voice, thank you. The ushers, and for you coming out. Coming out this time is a sign of boldness and courage. And Christianity is about boldness and courage. So thank you for coming out. Onye nwanyi no yaro no. Ya chukwu chikeni negosie ono.